Igbo ekene m unu na o nwere okwu a ji wee bịakwa ọzọ wee na-ekwu na nna amago na kemgbe Jpac pụtara mee vidiyo ya regarding vidiyo ahụ o mee na ọ dị disappointed n'ebe akwa ọkụkọ nọ na that vidiyo akwa mere. So one guy wee pụta wee na-asị na Jpac na-emebili ndị omenala business na he deserve what he got. Na Jpac ọ na Jpac ama ihe oyi eji ndụ ya wee mee. Nya je nya bịa ka o gosi aka isi create content. This guy nokwana ihe according to him most no bụ a film maker. Magono ndị a na-eme film, ndị a na-eme media. Ona mụ nwere channel anya. Ọ na-eme ọ na-apụta na film mụ amara because mụ ejighị ike enene film. Iji okwu na nọ m into entertainment mana ejighị m ike enene film. Ejighị m ike enene film. I pay more attention to news, blog, vlog and other things na phone online. Mana nke gbara m bịa sị na tata film ka ịchọ enene lai ejighị m ike enene. According to him ọ sị na film maker ka Jpac bịa ka akụzieli ya ka isi me ka o yisi na-arụ ọnụ content ya na akwa ama nsa dị Jpac okwu na akwa ama nsa Jpac okwu na o nwere ike na Jpac na ife na ọka akwa bịa kpọwa ya na phone ya ya biko na-asị na akwa ọma bụ ọgị ya alụsị ego bụ ọgị ya aya na ndụ bụrụ nwanne ya nwoke nwago nwere ihe ọ gụchasịcha ndị ma ndị ọ na-akwa elu ugwu ma ndị bụ nwanne ma ndị bụ nwanne ya ọ gụzu ha ncha na vidiyo anụ mgbe na-asị biko na onye nọ ebe ọ na-anọrọ na-agụ ya mgbe Jpac na-abịa bịa kpọọ gafa na dog vam asịkwa na Jpac anọọlụ mana Jpac nọkwala onwe ya. Jpac did not call you. Onye na Jpac nwere issue bụ akwa and also na akwa has been his friend right from beginning. Unu na David unu fuko o si wee kwu ya so na unu na-avụ na akwa ọkụ mana that small boy tọrọ ebi na aha o kwulie mana you have to defend him maka na enyi ya nwoke. And unu eji nke amụta ya maka asị what goes around comes around. Onye che na gị na-abụkọ ịmara na ọ bụrụ gị na-abụkọ maka asị ikuku kwue afọ ike ọkụkọ ngwa na ihe nwatakịrị ya this man gwalụ Jpac regarding video o mee. Igbo I meant to do video before. But I said I made video maka Jpac I have video email maka akwa we post to ka mgbazi aka na ya bụ video mụ aje aka m record ya video and akwa kpọrọ ga abara the video we made the video we post and ofro we made the video even I'm am ga akwa say fight for your release get release you have to we made the video we post to we na kọrọ ụwa na nje na akwa we mee nka ka mgbe ma akwa maka akwa ji ego ka iju akwa ya your friend mgbe akwa na akpatabe ego na abụbe dibia ịkpọrọ ya kpọọ ya your friend ma obele ede ịkpụ n'ọnụ na obele ede abụrụ ezigbo mmadụ obele ede mee nke obele ede eli ego eli ego as of 20 years ago ye nju pụtara ebe gị video abụọ ma bụ izutek m gara akpọ izutek the YouTube wizard onye nteje abụọ ga mgbe adịm ezoro my identity adịm eme ụdị video Facebook mujia, YouTube mujia, Instagram mujia. Nke mma monetize nke mma akwụkwọ n'ọkụ kwụpụ ya n'ọkụ tinye onwe gị na chain. Tinye onwe gị na chain. Afọ m ihe kọmentị na-agụ a wee kpa akwụkwọ gụziere social media wee gụziere ya ka esi eme Facebook wee gụziere na Jpac ị na-awa n'ụkọ onwe gị. Ịchọ create content stop insulting people. Stop destroying people's image. Stop destroying people's business. Maka na so traffic. Page gị nwere 190 something thousand followers. You look at the 200,000 followers. I don't really give you want 1 million followers now Nigeria bossa. Yeah? More business take more than 15 pages and I'm already on one. I may go create content for the first time. Now before you made the video, before you call maka mmadụ, ị mara go the video na fight age. Ị ma call onye ame maka onye aswe nọlụ ọkụkọ ọfụ na ịpụta. Si lo de ekwu complain. Ọ bụrụ gere for one day sị na onye fight iwe pụta. Ma onye ama nke iwe pụta.
Kita anyị pụtara ozugbo buru fon ma ebe maka na ọ na-enwe gị ome ịpịa vidio ozugbo kọ yes or maka na ịbụ content creator ị na-achọ trafik zụkwa n'ike onye nteje ka m bụ onye na ọmamara ka m bụ igwe ya bụ nwanne m nwoke obere da nwanne m agwa ọgụziwara akụ nwanne m bụrụ ọga m ntị adịgwọ eze obi bụrụ nwanne m ịchọ create content. There are a lot of things here when we create content. Open a create content here and create inbox one can make a concept. Here you have a content we want to traffic. Stop destroying people's business. In enough creating content. If you may reveal a post up, walking a phone or reply or something. I'm on to go on. I know they go in my offer. Mana wala felo ko wala la o we ko o ya abta reply ya get we ge o mambode o we ko blo fans akwa self we give you the case this na just create content in $1,000 or $3,000 every month na your Facebook monetize Facebook page each another thing stop calling people's name now video akwa me akoro ga afa now ke na me resource video we na post no na ba akwa na akwa na Ebola ebo agwa na achọrọ gwa okwu agwa na achọrọ gwa okwu agwa na achọrọ gwa okwu and agwa afro go ebe the video na be let's come back video na me no so and na agwa we say una agwa afro kwa we eme ya video obro so ge bu content creator na agwa na onu obro so ge bu content creator dey post do we say agwa obro so ge bu content creator dey post maka agwa Agwa me general video for all the content creators na rubbish about him. Ngwa batazi abule ni isi gwa afa ya maka na o ekwo egwu. It's nothing. Ofu ogwa. Mana walila ugwu eze wonu. Na we don egwu igwa wo. Ndị mama of mama I remember we video before. I remember video. I my just cloud. And many doings in there with my own traffic and my own pages. Yeah, laptop. Yeah, but money was on now. I remember Yahoo. Enjoy monetize 20 pages in a day, monetize, yeah. Enjoy flag 20 pages in a day, flag, yeah. I thought we going to face to face one-on-one. We go with Jpac, mana. My life one time. One day when I jam more. But other them will leave it in a crate. Enjoyable. Mana ada mma bụ video na create ona ka ndị ogbo Igbo ji weka ya mma fana akpọgoro word n'ime ọba they can never drag themselves na social media mana onye Igbo na onye Igbo ibe na-eme ọkpọpụta ya na social media ka ọ bụzi ọkpọnwụ na otu anyị na fight ka nweta Biafra na otu ka anyị nweta Biafra na otu ya ka anyị na-eme ndị Biafra ya abịa tii n'onwu na ke love ọ n'onwu Agwa blue millionaire before you mal on your I know my millionaire give you a job friendship here. If you go for years, you go to Jpac. I don't even see your doings for years. I'm from giving you do your doings for years. Kambaziage, I'm one year now. Mombo on new on your pocket. 1 year now, Gambo. Na Mombo see nowhere but on your pocket them. Mbloy and Tajabo. Even a number speaker Anambra State. Diko, do Rico. Maliki is a content. I was now and them mad. Each other go to Macam. You was Salona boy related to the person. When you work age or you, I was not mad. You get why. You get why you. Sumudo we all got a Ekene m Igbo niile na-asị na ya dịla onye ọbụla na mma biko ka isi na-enecha vidiyo anyị na-ele aka na subscribe kwa na-agba notification unu biko na anyị na-afụ aka olu unu na-agbasara anyị bụ ozi ka o wee na-elute onye ọbụla ntị nke kachasị mkpa biko unu mechaa na ishie ya drop comment gị na comment section like ya vidiyo anyị na subscribe kwa na channel anyị enwenụ mgbe ọzọ ụmụnna